Igbo bụ Igbo, ekene m unu ajụrụ onye na-ekwu na ọ ka bụ nwanne gị nwoke bụ Maazi-UC. Ụmụnne m ndị Igbo, anyị nọ n'ọnọdụ azụmahịa, mana o nwere ife nsị ka m nyeta ụmụnne anyị. Nwanne m nwoke, kedu ife bụ aka ọrụ gị? Ndị Igbo abụrụ ndị na-anọ nkịtị. We didn't depend on our parents for our future survival. Onye Igbo ọbụla pụta n'ụwa oje gbawa mbọ. Onye ka m gwara gị na ndị Igbo evu n'ụzọ mee institution ịgba boy, ịbụ odibo. Ịma ha mee millionaire and billionaire a na-azụpụta annually na our businesses. Our institutions based on number one is Onitsha main market, international market Ariara Aba, western market nke anyị na-akpọ trade fair. Ife anyị nọ bụ ka anyị gbaa mbọ ka o wee dịrị anyị na mma. Anyị nọ na-agba mbọ na azụmahịa. Kedu nke bụ aka ọrụ gị? Nekwanụ ya. Ọ bụrụ na ị chọrọ ya, ime ka anyị mara. Ị chọkwazie nke ịchọ ime ka anyị mara. Unu na-anya ebe a, gosi ya, bịa ka igosi ya. Unu na-anya na mgbada ebe a, nke bụ nke a na-agba n'aka, nke a na-agba n'onu. Unu achọ akwa dị iche iche, nke ọbụla unu chọrọ. Unu fụrụ ya, ọ na-adị mma ife nwoke na-eme ka ọ kwụrụ ọtọ. Unu enekwa anya mpaghara aka ekpe nnọ, aka nne nnọ, unu ga-afụ nọ akpụkpọ ụkwụ dị iche iche. Kedu nke ị chọrọ? Nwanne m, ọ na-adị mma ife ọbụla ị na-eme. Ọ bụrụ na aka ọgụ ọnụ ụwa bịa gbawa mbọ, ọnụ ụwa akọrọ mmadụ, asịzie na ọnụ ụwa akọrọ mmadụ n'ọchị ya ka akọrọ gị. Aka ọgụ ọnụ ụwa ije gbaa mbọ, gbasie mbọ ike. Unu na-anya ebe a, unu afụ na ife anyị na-ele, ife anyị na-eme ka anyị maara. Agbakam mbọ bụ maka ego ni ọgaranya si na chi, mana ị ga-agbarịrị mbọ ka chi wee gọzie gị. Ebe a ka anyị na were eme gịnị? Egwotori ụwa. Nwanne m, kedu ife ị na-arụ? Mana ife m chọrọ ịgwa gị, biko anọkwana n'izu ebe a na-akpa nsị iwepụ ndụ mmadụ. Anọkwana n'izu ebe a na-ekwu ka a kwatue mmadụ. Mata amata na ụwa Nigeria ama mgba na ọgbọ forever. Ijere ọgba onye efe mmụnwa ọzọ agbata gba, ife niile bụ turn by turn. Ka ọ dịrị gị taa, ọ ga-adịrị gị echi. Mana ezunori agba na agba, gbasie mbọ ike dịka nwa itorobịa, dịka nwa agbọrọbịa na ikpete maazụ. Ọ ga-agazi gị n'ala ndị dị ndụ, maka ọ bụ okwu ekwuchi anwụ iyi. Asị m ka ọ dịrị Okeke na mma, dịrị Okoye na mma, dịrị Mgbaahọ na mma. Ahịa na anọ ụbọchị na-anọ, mbọsị ọbụla ife ike ga-eme n'ezi, ọkpa ama mpụta gị n'iro. Onye isi gị na-awa aja na were nke echuo, ọ chọrọ nke ọ ga-eme gị. Asị na ọdachi ama nkwe ya. Ihe a ka anyị kwuru, ihe a ka anyị kpere, ife a ka anyị gọrọ n'afa Chukwu Okike na aja ana nke anyị zọdụ ọkpa na nsọpụrụ mmadụ ibe anyị. Ise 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 ise. Ụmụnne m, aka mbụ onye nke gị bụ Maazi-UC. Gaa na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ihe nkiri. Echefukwana ịga na my TikTok ka ịfụzie nke tọọ bịa tie. Ụmụnne anyị, ndewonu.